Ndewonu. Mụ bụ Dr. Chinyere Okola bịakwutekwukwu n'ọzọ ka anyị nọrịa karịkwa n'ụbọchị nke tata. Kedụkwanụ ka unu mere? Ama m na unu mere ọfụma. Ọ bụrụzikwa ihe ọfụ na ọtụtụ obodo si ndị nke ha nọrọ n'ụlọ maka ibenata COVID-19, ọrịa nke a na-agbasazi n'obodo niile. Ihe dịkwa oke mkpa bụ etu ịnọ n'ụlọ nke a ga-esi metụta ahụike anyị na ọdịmma nke ndị mmadụ. Maka na onye ọbụla mana ịnọ n'ofu ebe nwekwara ike ibute ụmụ nkanka ọrịa dị iche iche dịka oke ibu, ihe ndị bekee na-akpọ obesity, ọbara mgbali elu, high blood pressure, oke ikwu ụra, ife onye na-anaghị ekwogo ụra maka na ọdụ onye gị ahụ ọ na-ekwozi ụra pụrụ ọ dịka o nwere ihe na-asụgo mmadụ. Ihe ọzọ kakwa mkpa ihe ite nọ n'ofu ebe na-ebute bụ ọrịa shuga nke a na-akpọ n'oyibo diabetes. Anyị makwa na ọrịa shuga na-ebu ọtụtụ ihe dị iche iche abịa dịka oke ịnyụ mamịrị, ihe a na-akpọ frequent urination, oke agụụ na-agụ mmadụ excessive hunger, oke agụụ mmiri na-agụkwa mmadụ, ihe a na-akpọ excessive thirst. Onye ahụ ga na-afụkwa ụzọ dịka ọnọdụ afụchi ihe ọ na-afụ ọfụma, ihe a na-agbachi ọchịchịrị blood vision, ya wuru onye ọnya mere ahụ ịfụ na onye ahụ kwesịrị na n'oge na-eteghị aka ga na-anọtezi aka tupu ọ na ihe a na-akpọ poor wound healing. Dị mkpa na anyị na-emegharị ahụ kama ịdọ nọ n'ofu ebe mgbe niile. Anyị adọrọ dịka ihe a na-akpọ ịdọrọ ka Dorothy, anyị achọghị nke ahụ. Ihe anyị nwekwara ike ime dị iche iche ka anyị hapụ ịbịa buo oke ibu a ma nwekwa ka ụmụ nkanka ọrịa hapụ ị na-eme anyị bụ ị na-agagharịkwa mgbe niile. Anyị ga-amatakwa na ịga ije dị mkpa. Otu ọbụla isi gagharịgodu kama ịdọ nọ n'ala na-agagharị mgbe dum, ị na-azagodo ekwentị gị na-agagharịkwa kama ị nọ n'ofu ebe na-aza ya. Ọ ga-adịkwa oke mkpa na anyị kulitekwara ndị bi na ụlọ elu ị na-agagharịgodu gbada steepụ gị ahụ, ọ ga-enyerekwa gị ezigbo aka. Ndị makwa na-egbu egwu dịka mụnwa anyị na-agbara ya, o nwere ọkwana ihe ọ ga-ewepụ anyị n'ahụ kama ihe ọ ga na-emewo ọ ga na-edozi anyị ahụ, mekwa anyị obi a na-adị anyị mma mgbe dum. Anyị ga-ayagodu ndị nwere uludo okwu ọbụla dị iche iche ị ga-atụnwu, exercise ọbụla ị ga-emenwukwu ya, onyeru gị aka, mekwa ahụ ike. Ịchọ n'ịntanetị chọọ ebe ị nwere ike isi nweta exercise dị iche iche ị nwere ike ị na-eme ya. Nwekwanụ na ị ga-asị na ịma mmenwu ya sọsọ gị nwa, bekee emegokwa na kịta na ị nwere ike gị na onye nọ ma na Japan ma na China, ebe ọbụla dị iche iche gị na ya nwekwara ike isi na ịntanetị bịakọta ọnụ mekọrịta exercise, efu na obi a na-adị unu mma. Mana ihe m ga-achọkwa igwe unu ma unu na-eme exercise bụ ị ga na-egekwa onwe gị ntị. Onweghịkwa onye gị na ya na-eme competition, nke a na-akpọ competition. Onwere onye gị na ya na competition. Ihe ị na-eme na ị na-eme ya ka ahụ na-adị gị mma. So ị na-emekwa ahụ gị dị gị ka ọma mbunwuzi nke ị na-eme, biko ijiri nwayọọ kwụsị exercise nke a. Ọdụ m ga-enyekwa anyị niile bụ na onye ọ dị ya ka ọ naghị enwetazi onwe ya, ọ dịkwa ezigbo mkpa na ị gara gaa hụ dọkịta gị. Ọ dịghịkwa mma ka ijiri aka gị na-edere onwe gị ọgwụ ma ọ na-enye onwe gị ọgwụ. Ka anyị chetakwa nke ka nke na COVID-19 a bụkwa eziokwu, ọ bụkwa ọya ọ bịagokwa, ọ nọtegokwa aka karịa etu esi tụọ anya. Ya bụ na ọ dị oke mkpa na iwu niile ndị ọkammụta gwara anyị na anyị desara ha, desakwa ha ọfụma. Ka anyị chetakwa na-akwụ aka anyị ọfụma mgbe niile, na-eyuzukwa hand sanitizer anyị, na-ekpuchikwa ihu anyị, jiri face mask ekpuchi ihu anyị ma anyị na-apụ apụ. Ị chọrọ izu uzere izenye ya na elbow gị ma ijirikwanụ nke wu tishu zenye ya. Ekwekwala mmadụ n'aka. Onye ọ dị aka ọnọdụ enwetachazi onwe ya ka ọ na ahụ adịrị ya, biko ya ga-afụ dọkịta ya. Ọ dịrọkwa mma ka anyị jiri aka anyị na-edere onwe anyị ọgwụ ma ọ na-enye onwe anyị ọgwụ. Nke kacha mkpa ka anyị chetakwa desakwa iwu niile ndị ọkammụta gwara anyị maka ịchụ ọrịa COVID-19 nke ụkwụ ọsọ eru anyị. Maka nke wụ eziokwu na ọrịa nke a bịagokwa, ọ nọkwa ya. Ọ bụrụkwa asị ka ndị na-ekwu na ọrịa COVID-19 dị, ọ bụrụkwa asị ka ha na-asị. Ka anyị chetakwa na-eme ihe ndị a gwara anyị na-eme dịka ịkwụ aka anyị mgbe ọbụla, ya na ijikwa hand sanitizer na-ete n'aka kwa mgbe, izenye uzere na elbow anyị ma ijikwanụ nke a na-akpọ tishu zenye ya kama iji aka nkịtị zenye ya. Ịkwụsịkwa ị na-emetụ aka anyị n'ihu, ịkwụsịkwa ikwe ndị mmadụ n'aka ma ịmakọ ndị mmadụ.
ka anyị chetakwa ma anyị mee ihe ndị nke a ọ ga-adịkwara anyị na mma, dịkwara ụmụ ndị agbata obi anyị na mma. Ekelekwa m unu, ndewo unu.